m gị bụ ndị ọma na-ege m ntị unu anụgo ya nụ. Achọrọ m unu gee ntị na this video because now these people are trying to push another agenda. Kịta ha ihe eliwe gị na-asị ya all is well na kwupu na nwere ihe na-eme na na-akwesị ime nke mere unu nke ọzọ. I see this from the beginning. Onwe mgbe m kwuru okwu sị unu, if church begins to do all these things unu na point out, kedu ihe ndị gọọmenti ya na-alụzi? How many of your parents na-akọ ugbo today na Igbo, how many farmers na-akọ ugbo na Igbo today can boldly say that government gave them free tractor, free fertilizer, free workers paid by government? And any ekwesị ji wee na-eme ihe today has been turned into real estate. Can we begin to tell ourselves the truth? Because government batonyo bana they are that place, they are using those lands to empower themselves. Jena Lagos, there are thousands of buildings in a place factory, schools, hospital, law residential. People are not living there. Money laundering. There are thousands of estates in today in Lagos State. Former estate Mr. Igbo be before. People are running away from there because the place is sinking. Is sinking. What are people know every time when church no church emelonu nka, church emelonu nkozo, church emelonu farm, church empower no society, church emelonu nkozo, church alulu uzo, lalunu school, lalunu hospital na yala kedi government ya na losin. Kedi government epata say ewele ego no men cause ego government na ma no say na your tell see it's like some of you amari here, some of you people na amari here, and people are buying to that idea. Ego government never follow no na email call be ego gini ka na ewepolo game email call. Mokwana those companies are paying heavy tax to government. MTN, Glo, V-Connect, ihe nwana ego na ke ma na ewepolo gị na data. Then apazana your banking charges, all those charges are na charge game mokwana tax the name, mokwana VAT the name. What then are government doing with those money na bata haka? Or you don't know? Nekwanya na very soon na nekwanya na this year, next year, bank of banana tax will be forced to pay tax. Then negwami how you jiga we make on their own. If people are not asking the right questions, every week bank gama no sag 100 naira, mande 200, mande 150. Una manjo biga hanaba. You don't know. In our buffet nuzo, in our toll gate, egoni now that road they are supposed to be repaired by that ego toll gate and any road connected toll gate, every road that leads to that toll gate must be arranged and be kept clean. The more on a street in Agafe kwesi street light. Did you ever question government why you're there? Every time when I go to church, no. Or do to church you may pay no street light. Ne common coastal road alone na Lagos State. Coastal road aka na alo na lochabe. Makudiga embezzle there get there kefo. I was almost arrested na that road one certain time with Tinebubia. Amorom na Tinebu na the following day when they nyamolo around that place. I was almost, because Hannah told you some videos called that banana social media, I was almost picked up. There was like if we be meaning that it's not my duty to post that kind of video. Government should do and do the needful. One guy drag one Yoruba guy drag may had you feel with some part. Man, and that road, okay, for near the next 20 years, road is not up to standard. Hapchakwana wire concrete to wire and cause the road is not big enough. Akokuyanini is falling apart. Nobody question government. That road should have been done and completed by now. And as you Uzana about on a head bridge, all those ilo tires, so that bridge collapse here. What other means of transportation do we have from north, south, east to east eye? What other way can we?
Marapotosina church Yemeli and church Alologe farm church Yemelgo. How many farmers has been empowered by government Nobodogi? How many farmers have received one bag of free fertilizer in your community? Courtesy of government. Courtesy of government, how many? Jump in this video. Because he have a story for another day. Called the one. Never I can hear ndụ azụ ndụ mmiri akọ na azụ anwụrụ ọmụ onwe Igbo agbara zuo na ama aka nsikwado biko na enwe nkata nchọka mụ na nwanne anyị nwoke Evangelist Ebuka Obi baa maka na few months ago anyị fụrụ mgbe a sịrị ịgọrọ na Ngor-Okpala ebe niile abụ ọfịa ọ nakọtazi enwezi vidio mfụ anasị m na Ngor-Okpala na-eche ma onwe ebe so eje bute dị vidio ụlọ onwe mgbe emekwa investigeshọn wee bụ n'eziokwu na ife abụ ife Evangelist Ebuka Obi na-arụ na Ngor-Okpala o tegokwu ọ na-eti mgbu ka ndị be anyị bụ na-ati ifefa na ana Igbo unu mana ndị isi ụka adọrọ na mma mana mfe ife dị mma na aga m ekwu asị ka m were ohere a wee kene nwanne ya nwoke Evangelist Ebuka Obi maka na ajụrụ m sị all those building arụgasịrị ebe a gịnị ka a chọrọ iji eme ndị mmadụ wee gwa m na skuul dị ebe a ụlọ akwụkwọ dị ebe a and so many other things a good development ka ọ bụ nwee werukwa ohere a wee na-asị ka m yue Evangelist Ebuka Obi farm dị mma na ala Igbo ịkarịga egwu imemuru ya maka na ime ọtụtụ ndị ọzọ ga-enyorukwa anya wee bịa mee ya ị na-enwe ụmụnna anyị ndị na-arụ sekretrị nwe ndị na-arụgasị ọrụ dị iche iche ego fa na-enye mpafa na mmafa ada ezuzu ebe aka na enwere ife anyị egote nwuzi n'afịa na ọ bụrụ na fam debe n'ala Igbo nne ya bara anyị nsogbu ife ji mmadụ ndị Igbo tata bụ ịlụ agba ụlọ fada alalụ ya ya na ịlụ họtel sọsọ ife na-aba ka ndị Igbo na-emere anyị nke ikpeazụ ọ dị Igbo billionaires enwere ife falụpụtago n'ala Igbo a ga-asị ọjọọ so few of them ndị dị ka ịnọsịn emere enu emere ha megbupụrụ ịnọsịn okpu ụtụtụ ife abalị maka ọ bụrụ ịnọsịn mgbe onye oke ọchịchọ oke egbu ngwongwo ya n'ugwu Awụsa mana ọ ka na ọkara ya na Nnewi befe ebe a so emere enu emere ana ife dị ka ịnọsịn akọ na ndị Igbo na ọ bụ na ndị ọchịchị na-achị mụ na gị nwe ife all the government officials kwesịrị na ya moto ịnọsịn n'ala Igbo niile mana ọ bụrụ dị nke aka bịara so Evangelist Ebuka Obi biko inwe ike imenwuru anyị fam n'ala Igbo ihe massive way odo onwe ya na ndị ọzọ ga-enerụkwa anya mee maka na abịa n'ife gbasara fam a ndị nwere obi ime dị fam enwere ego eme ya ndị ọ na-agụ agụụ kafa mee ya ego adọrọ ụfọdụ na-eme na esomọkwọ ntị ana m ama na-ejikwa na esomọkwọ ntị mana enwe ndị isi okpukpe ama na-eme ya ọ daa ụda enwere ka ọ dị oge a nụrụ anya a gwara anyị na agụụ mere eji wee meri anyị ọ bụrụ na emere agụụ mere anyị ji wee kwụsị ọgụ ofu agụụ atata ọ ka na-agụ anyị echere m mgbe a sị na ndị ugwu kwụsịrị onye ọzọ anyị etibe mkpu jụgodo onwe gị ajụjụ akata isi akpụ kọ ya n'ala opuo were akpụ emesị ya were ya mee karị were mee abacha mee efere na akpụ a na-enu elu mana jee n'afịa igoro akpụ a na-enu elu ịtọnyecha ụtapụ visiri ya n'ofe na agwa gị na ife na-agarazi ọnụ ọ na anyị nwere na ebe a ga-aka akpụ etigidogo m mkpu yogide ndị isi okpokpo enwere ka m mechara ife onyonyo ngwa nna nwoke si Amerịka wee kpọọ m wee sị m agbara eze na ọ gechakwara ife a na-ekwu na ife a bụ eziokwu ịnweta na this man go ọ na-agba fensi ọ ga-eme fam ọ mechaghị mma gburu n'ụlọ ya n'ọkụ na ịma na nne ezi osi ya nna ezi ọdụ ka egwu ka a na-ekwu ife onye agụụ na agba na kọmensị chọrọ na-ede mana onye nwe na-atakwa afọ mana ọ bụrụ ndị dị otu a ka m ji bịa maka na ma na enwere ndị isi na inwe mụ na fa na-akpa nkata so biko na onye fụrụ ezi a gbanụ mbọ ka ntụso ozi ya ka ozi eru nwanne anyị nwoke Evangelist Ebuka Obi aka o so na ndị na-eti mkpu ka edozie ebe anyị ka ebunata ife anyị ọfọ ife onyonyo ọ ga-emefe gbasara fama o mee ya ndị ọzọ ga-eme ya eme ife na nne ya ma bụzara anyị nsogbu ifu na obere ego ị ga-enye mpa gị n'oge ezuru ya obere ego ị ga-enye mma gị n'oge ezuru ya ụfọdụ ụmụaka na-akụ ekwe akwụsịkwa n'ịkụ ekwe maka na enwere ife jọrọ njọ n'ụwa aka ruo ka onye agụụ na-agụ n'afọ ọgwụkwanụ ka ọra m n'ọnụ onwe otu ihe esi wee tụnye ọnụ ndị ga-abịa aba mba ma ọ bụ oyi agbagharugo m tupu na-eme enwezi m taịm unu eri na-akọfụsi akọ maka na ọ na-abụ ndị ezi ozi ndị isi dị mma na-agara abịa na-eme ya mmadụ eji maka ụmụ efu sa aka rogiri na-adị ede kọmentị wee na yara ịdị n'ezi ozi nna ezi unu nweta fam nwoke ma na disman nna gbu na-arụ n'ala Igbo ọ nọ mba Amerịka maka ozi nzi nwanne nwoke Evangelist Ebuka Obi fụ ozi a odobe ya na ọ ga-emegharị arụ na ọkarịga egwu ndị be anyị ekenekwa m unu